nne m nye ọtọ n'ụtụtụ tata nụnwa na ọnwa ọvụ abịawo ọnwa ọvụ abụ nne bịalịnị ka nsị na ife ọvụ ka ihe emela Igbo ekwe na igwe mmadụ nọ n'ukwu agwalị nkịsị gị na okwu lili nna lele nna enwere ọzọ onye ọzọ ọjọọ ekpere anyị ekpere ọma Ezenwanyi sabalị n'ọma nne m kwunye ọtọ n'olu oke o ji elu ebe na-asị Igbo ọgụ nwa abụrụ ọzọ ọgụ nwaanyị na-abụ na obodo alịa n'aka anyị ga ntị n'ọnụ ma nabatakwa nne m ala na-azụ nwa isi anyị n'Igbo ise agwalị gị na ekwudeli nna ya kwudeli ndị ichie ma ọnụ aka nde bụ ọnụ ụmụnna ya ba agadi nwaanyị ya bi n'ekpere mmiri nne nwaanyị ya gold and silver nne nwaanyị ya tụ ugo n'isi sọbalị o ji nwa eche ọjị sọbalị omeli nwa ogbenye ọ bụrụ milonia ọ nga ijele obodo oyibo bụrụ ego nata ijele Indonesia bụrụ ego nata ijele Malaysia bụrụ ego nata ijele Ukraine bụrụ ego nata ijele London bụrụ ego nata ijele Ghana bụrụ ego nata alịbakwana ngele eji alị ya tala mmanwụ onye tụrụ ntụ ava na abụ ọgwụ ya wuo okwu ndị be anyị sị n'ọnụ dibia ka ọ na-anara n'ọnụ ọvek ive na agụje emile na-adị ya na mbọ ma ive mbala ji arọ ntụ dị ya n'ogologo sọbara ọ na-abụ ene na-enwe ite ọgbanyụ ọkụ obere ngene na-ele ndọdọ sọbara ọtọ ọra mkpa ka ịbụ mmiri de wuluwulu na anagbago n'elu ọ mepụrụ onye ọ na-atụ lụlụ sọbalị odupụrụ onye egwu na-atụ sọbalị oke ngene alịva nge n'ụtụtụ taa sị gị na ọ bụla ma alịva gị nke leva nọrọ ive na-emeli gị ive sịba gbata ọsọ gbabata mba aka na ọ na-abalị ka odogwu emevu umie ọ na-abalịkata dike amịa mma onye na-ekwu okwukwu nwekwara ive ọ na-eme na m gwa gị sị gị na ọ na-abụ iche mma ọkwa akwala iche mmadụ ege enye ntị nne m ala na-azụ nwa ọgalagidi nwaanyị obuọma mgbịrịgba a na-amara nwanne ezi na-atụ egwu agwa gị ikuku kuche nya na n'ebe n'ebe nekwa na ọnwa anụ nwa bụ ọnwa Maachị abagala ibe ọnwa Maachị abụ ka m na-agọlụ ụmụ arọ gị niile ọbụ ka ba rabụ ibe n'obodo oyibo na ndị nọ na Naịjirịa kwuelu mma ya egburu ova ma kwuelu mmadụ ahịa egburu ova jebe menebe ive ma naba emenebe ive ọ sị na o ji egbube gbukwa onwe ya na onye chọka onye o ji egbu ya bụla egbu ya anyanwụ na-abalị olu ugwe ka o ji elu ọgaragidi nwaanyị obuọma olu okweni ka o ji elu alịba mụ na ọ na-aba alịba dimkpa alịba ogologo ime ọ na-abụ dibịa li uju avọ ọja na-ajagụ bụ ọka mgbala ọkwa n'ọnụ dibịa ka ọ na-ana na ọ na-anara n'ọnụ ọvek ozi na iziri m nya ka m na-ejele gị nsị gị mmalije ka ọ dị mma ma mazije nya dị mma amụ bụ nwa mmụ arọ na-awụ arụ n'abụ ọ bụ na m ekwuo ka nwata n'ọlụ ka okenye alịbakwa gị nne nwaanyị bi na mmiri ozi nwe adatara m ya n'ụbụ ma a zọrọ elekshọn ọbụna m uwe ili o nwere nnalị nke ya si na ọka njechielie na ọkwa na ive na ichi m kwuru ya ka nna eme na erapụ ive nya na chi ekwuru ọbụla ya nwụrụ anwụ nwa na-ayọ ga ayịyọ chukwu oke mba obi dị mma sị gị bịa kwuolu m nne nwaanyị asabalị ọ bịa kana ka ọzọ ekpele nwa nna ebe ekwe na igwe mmadụ nọ na be gị ịgbalịba nkịtị gaba mee gịnị ekwe na igwe mmadụ baga n'ime gị ndị na-ebịala gị ọjị ma gwala amarị na m gwara gị mbọsị izizi kata ma ihe anabaga ụlọ mụrụ anya anya pụta ezinọdụ ọnọdụ ezi sọbalị oke ngene sị gị na onye na ịkwọ n'azụ ikwe na ka ọkpịa kpụọ n'ala na onye ịkwọ n'azụ ọkpịa na-akpụ n'ala na ịkwọrọ ọzọkwana ya n'azụ sọbalị oke ngene agwa nke sị gị na ọkwụkwọ na-agaghị aga obe aka ịma na ọ bụ olu njide sọbalị oke ngene alịbakwana gị elu eji alị etalị mmanwụ ọ bụ na m alịba gị ọ bụ na ị zara m kọdọ ya aza dị m nne m kwunye ọtọ na olu oke o ji elu n'igwe mmadụ na-akpọkwu gị ụfọdụ bụ nwa kaba chọrọ wee bịa ana m ajụ gị nne m Ezenwanyi ya ajụ ọchịcha jụọ ọgịga ọ bụ na ofu ka ị aralị maka na a sị na onye jụ ogwugwu ọralị udo sọbalị oke ngene onye jụ mba ọralị ntọ ekwe na igwe mmadụ nọ na be gị onwe ndị chọtala nwa onwe ndị chọtala ego
onwe ndị chọtara ebe akwakọ ihe enwe egwu m si na ife ọbụla bụ ife onye chọtara wee bịa ihe emeli enye n'ọka onye ara ka mkpa na-akpị ya n'ara o nwere ndị anọchiri si na ba ama nga n'iru o nwere ndị anọchiri si na ba ama mmụta nwa o nwere ndị agbọọrọ ọgwụ o nwere ndị ekechiri ekechi nne m ana m ayọ ga ahịyọta anyị nne m ana m ayọ ga ahịyọta anyị si gị na aka ọbụla ji onye o jibe nwata nwenye aka enu aka lobi anya wetu ka nwatakịrị were ibia ma onye na iwe ili si na ọma nwetu sọba asị ngị lee anya ọkụ na akpa amụ ka o wetuo ka anya bụ onye wu ibe were iri ya agwara nke omume egbu ngụ mma dị n'alịa nkọ agadi nwaanyị aza ka ọnya kpoo ọ bụ na okpochoro nya gbaba nje sọbala agwara m ụbọba si ozi timi ya tese na arịa agwara m onye na-ete ofe si oteche nya nene ma nnu atụli onye bụla anyị wee gbaba nsị gbaba aja aka sị na aka jaba anya ọnụ onye ndị si na oke nke anya ma nlu anya ka sị m na oke nke ya ewu narịa onye ndị si na o nwere ka ọ dịla anyị na mma egwu m sị na ọnwụ ya egbuchi onye ahụ ezi kabara bụ ndị na-ejere anya aja ije egwu m sị na ụkwụ ya atọ na nya bụ ije ahụ sọbali oke ngene ọ bụ na onye ilo nili ngozi anyị na nyapụela anyị ome ọ bụ na onye ilo tụele ngozi anyị na mmiri nyasa enu mmiri ọ bụ na onye ilo tụfuru ngozi anyị etufu ikuku betala anya egwu m sị na ụmụaka gị niile ebe ọbụla ba nọ ebe ọbụla ba zọdoro ụkwụ na ebe abụ ya gozive eji m aba mmụọ dị n'Imo steeti wee na-ekpe ekpere a wee jiri aba mmụọ dị n'Abia steeti na-aya ahịhịa jiri aba mmụọ dị n'Ebonyi steeti na-aya ahịhịa jiri aba mmụọ dị n'Enugu steeti na-aya ahịhịa jiri aba mmụọ dị na Abia steeti na-aya ahịhịa mmụọ niile dị na Igbo nke dị na Delta nke dị na Anambra ọ bụ va niile ka m ji aya ahịhịa wesu niile ụlọ gbakọ ọnụ kunu je kunu bunye ụmụ unu elu ife niile bụ ife kwetara na omenala ife niile bụ ife nna alụlụ ọlụ ife nne bụ ife laikele ebe anyị na-eme ife nne laikele eziokwu ọ bụ va niile ka nna agọla ọgọ egwu m si na ebe ọbụla ya nọ ngozi lutu ya aka ọnwa anụnwa bụ ọnwa March ị ga-amachi to your destination ị ga-amachi to your promised land ị ga-amachi to your favor your destiny helper ga-amachi to you every difficulties dị na ndụ gị ga-amachi out of your life ọ ya adịrị gị na mma ọ bụrụ na ị goro moto ọnwa anụnwa agbagara ebe a kwuo na mma uhuli ya na ọdịbịa ka mbụ eji m ọnụ ji wee bụrụ dibịa kwuo sị na ego ihe eji wee go moto anọ ya abịa n'ọnwa ọ bụ na ị na-alụ ọrụ oyibo tata nwa ka m na-agọlụ gị ọbọ kwuo na m nwakwulie na ọdịbịa ka mbụ egwuru m sị na ihe eweli promotion a ya eme ya salary increase ọ bụ na ị na-alụ ọrụ aka kwuo na m nwakwulie na ọdịbịa ka mbụ n'ọnụ dibịa ka ọ na-anọ na-anara n'ọnụ ofeke eji m ọnụ ji bụ ebulu dibịa kwuo sị na anyị achọta gị with contract more connection egwuru m na ọ bụ na ị na-achọ nwa kwuo na m kwulie na ọdịbịa ka mbụ eji m ọnụ ji wee bụrụ dibịa kwụsị na ịya amụ nwa nwoke mụọ nwa nwaanyị ịya amụ ejima egwuru m na ọ bụ na ị na-achọ ego kwue na ọmụnwa kwulie na ọdịbịa ka mbụ ego na ị na-achọ egwu m sị na ego abụ ya abịakwute gị ịya akpati ya na dollars ịya akpati ya na euro ịya akpati ya na pounds ịya akpati ya na Kuwait ịya akpati ya na ego mba ụwa niile egwuru m sị na ọ bụ na ibe na-esili gị ịga kwue na ọmụnwa kwulie na ọdịbịa ka mbụ egwuru m sị na nya bụ ibe esimike na onye si na ndụ gị wee pụọ egwuru m sị na ọ bụ na ị na-achọ di kwue na m kwulie na ọdịbịa ka mbụ egwu m n'ime ọnwa anụnwa na nwoke anyị na-adịrọ siriọs na ndụ gị na ọ ya adị siriọs n'ime ọnwa anụnwa ka mmadụ ga-asị gị biko ka nnọbazịa gị ọmụ kwulie egwu m sị na ọ bụ na ibe na-esili gị ike mkpa dị iche iche ibu ikekwa bụ na arụ ka ị na-aya kwue na m nwakwulie na ọdịbịa ka mbụ nye bụ ọya bụ n'ahịa gị dọkịta sị na nya mara otu nya ya esi wee gbọ ọya bụ ya eji aka si na arụ gị wee pụọ egwu m na ọ bụ na ejighị ụgwọ kwue na m nwakwulie na ọdịbịa ka m bụ onye bụ ji gị ụgwọ ya akpọ gị na fon sị gị weta akaụntụ ka ya kwụyalụ gị ego gị na-eji ka a ya akwụ gị eji m ọnụ ji wee bụrụ dibịa na ọnụ dibịa bụ ọnụ mmọ dị mma wee gwuo sị na ibe niile nwa m kwuru ma nke nchetelekwu ma nke nchetelekwu na-abịa na mmezu ọba ndị na-achụ gị ọsọ ọkpa abụ ga-ada onye ndị si na o nwere ibe ịbụ onye abụ ga-anwụ onye ndị si na o nwere ka aka ya na famili egwu m sị na ọnwụ elutugo ọnyọ na ị ga-akalịla ọnyọ ndị na ịgbanarị gị n'ọsọ ị ga-agbanarịva onye ndị na-asị gị who are you ga-emechasị gị how are you ọ ya adịrị gị na mma ọ ya adịrị gị na mma ọ ya adịrị gị na mma onye ọbụla sị na ọma adịrị gị na mma ekwuru sị na ọnwa anụnwa ịbagalịba bụ ọnwa March ga-amachi ya to the grave n'ebe anyị kwuru ọ dị ọrụ gị mma nne m dịka bụ ọgụ bụ aba nzu
ọnzụ ka Chukwu balị gugo ji bụla eze rubala nzu a na-abara unyi omena nkịta na-adịrị ile igwe ọ na-abalịba dị mkpa alịva umia agwa nke sị gị na ibe na-agụje emile na adịa na mba ibe mbala ji arụ ntụ dị n'ogulu sọbalị oke ngene agwa nke sị gị ọbụna nke izili ma ọlụ nke dị aza m omena nkịta na-adịrị ile na-enwe ite ọgbanyụ ọkụ sọbalị igwe ebe gwa mọrọ ebe niile wara m dibịa sunu nye ọtọ olukwenu ka o ji elu na-ekwe na igwe mmadụ unu kpoili m si na ọka nsọ evuo ndịwa agbalị m unu ọ bụ nwa mgbe ka mara akpụ isi ka ọ bụ na agụba adịrọ nkọ ibe niile na ịbịalibe m wee bịa gọọ ọvọ si na ọka ibe dịlịba na mma o nwere ndị unu mere ekene ka nkenele unu na ka unu mere ma mụ na-agwa unu si unu ndị na-emere ọrụ unu kedu onye unu na-eche ka ọ mee anya na mụ na-agwa gị sị gị na mmiri dọ na-ejudo alụ nwa nkịta ọ bụ mmadụ jive ka ọ bụ amosu jive ka ọ bụ ọgwụ jive ọ bụ na mmadụ ji ibe na-egbu mmadụ gbuo onye ọ bụ na amosu ji ibe na-egbu amosu gbuo onye ọ bụ na mmụọ ji ibe na-egbu mmụọ gbuo onye ibe ọbụla bụ ibe ji gị ọ bụ ọgwụ ọ bụ amosu ọ bụ mmiri ibe ọbụla bụ ibe ji gị bụ tata ka ọ na-ara gị na mmụọ niile dị n'ụwa nọ mmiri kalịchara na Chukwu wetara mmiri ewele ibe niile mara mma n'ụwa bụ na mmiri ka o si ana m agọlụ gọvanọ ụtụtụ tata kwesị na ibe niile mmalị mma na oyi elu gị aka ụlọ ọnị mmalị mma na oyi elu gị aka moto ọnị mmalị mma na oyi elu gị aka nwa anụ mmalị mma na oyi elu gị aka ife ọbụla bụ ebumnobi gị na ọ ya abịa na mmezu ezigbote ife ọma ga-emelụ gị a sị na onye kwechi ya ekwe ma ọ bụ na ị nọdụ na-ekili ọ bụ na ikwere ịma na ọ ya emele gị ma ọ bụ na ikweta na ọ ya emele gị were okwukwe gị niile kweta na ọ ga-emele gị ma na ọ ga-emele gị mkpa gị niile abụ egwu m sị na ọ ya abịa na mmezu ịmalụ mkpa ị na-echetara ọgba eze nwaanyị gbaba eze nwaanyị na ndị mmụọ egbuigo okwu eze nwaanyị asọbalị ugboro 3 egwu ya afa gị egwu ya afọ obodo gị gbuo obodo ibi gwa ebe ị na-alụ egwu ebe ị chọrọ ka ọ melụ gị n'ime ọnwa anụnwa abalị ebe a gwa ebe ị chọrọ ka ọ melụ gị kedu ebe ị chọrọ ime achivu n'ime ọnwa anụnwa ịmara ibe bụ mkpa gị n'ime ọnwa anụnwa gwaba eze nwaanyị nne nwaanyị ọka nge alụsị na-enye ego alụsị na-enye nwa alụsị jele obodo oyibo bụrụ ego nata alụsị jele Malaysia bụrụ ego nata alụsị jele Indonesia bụrụ ego nata alụsị jele Ghana bụrụ ego nata alụsị na-enye akụ na ụba o dupụrụ onye egwu na-atụ nne nwaanyị na-enye ejima o ji nwa eme ọjị sọbalị oke ngene sọbalị igwe kwa eze nwaanyị nkwa ibe ị ga-emeli ya ma ọ bụ na ọ meelụ gị ya site na mbido ọnwa anụnwa wee ruo na ngwụcha ọnwa na ibe dị otu a gwa ibe ị ga-emeli ya from the 1st of March to the last day of March na ọ bụrụ na ife dị otu a bụ eze nwaanyị sọbalị ife ị ga-emeli ya ma ọ bụ na ọ meelụ gị gwa ife ị ga-emeli ya ma ọ bụ na ọ meelụ gị nya bụ ife nne nwaanyị mmiri na-asa ezi iyi ọgaragide ọ ya adịla gị na mma o ọfọ niile ị gọrọ ebe ekpere niile ikpere ebe a ma nke ị chetara ikpe ma nke ị na-echetara ebe niile sọbalị ihe emesịrị gị ana m akpọku Chukwu okike gị sị ya bịa tụọ nzu maka ọ bụrụ na ị kpọrọ ya ana m akpọku alụsị dị na be nna gị sị ya bịa tụọ nzu ana m akpọku alụsị dị n'ikwu nne gị sị ya bịa tụọ nzu ana m akpọku alụsị dị n'ikwu na nna gị sị ya bịa tụọ nzu ana m akpọku mmiri obodo gị sị ya bịa tụọ nzu
ana m akpọku ikenga gesị ya bịa tụọ nzu ana m akpọku ndị isi dị na be nna gesị ya bịa tụọ nzu ana m akpọku ọra alụsị dị na be nna gesị ya bịa tụọ nzu kaba wee jisi ike kaba bụ na Sobail mere nya bụ ibe niile na-ebe ekpele ikpele ngị nwa bụ Okonkwọ ngị nwa bụ Okoye ngị nwa bụ Okafọ ngị nwa bụ Okeke ngị nwa bụ Mgbeke ngị nwa bụ Mgboye ngị nwa bụ Mgbafọ ngị nwa bụ Mgbankwọ ọfọ niile ahụ ịkọrọ ekpele niile ahụ ikpele ba niile ya abịacha na mmezu alụsị dị na be nna gị ga-ekweta nke dị n'ihu nne gị ga-ekweta ndị mmiri ga-ekweta ndị ichie ga-ekweta chi gị ga-ekweta Sobail ga-emelele gị onye ọbụla sị na ọma mme otu ahụ anyị si wee gị ya n'ọfọ onye a ga-eji isi wee kpulu ana ọ ya adịrị gị na mma ọ ya adịrị gị na mma ọnwa anụnwa bụ ọnwa ọbụ ebe ọbụ ya emele gị ibe ọma dị iche iche dị ibe ọbụ ba niile ebido mebele gị onye sị na ọma mma onye ahụ anwụrụ ọ ya adịrị gị na mma aka gị aka ngozi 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 ebe ọma ga-elu gị aka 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 ego ga-elu gị aka ego ga-elu gị aka ebe ya ga-abịa na mmezu akara aka gị ya achake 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 ebe ọma ka ị ga-afụ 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 ebe ọma ga-ama nkọ ebe ọma ya abata gị aka aka gị ga-emetụ ego aka gị ga-emetụ ife ọma aka gị ga-emetụ ife ọma aka gị ga-emetụ ife ọma akụnụba ya ebe gị arụ akụnụba ya elu gị arụ aka gị ga-abụ ngozi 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 aka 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 ngozi onye sị na ọma nlu gị aka bụ mkpa gị ahụ ya egwu sị na Sobail ya egbu anya nne m Ezenwanyi eji m ọjị wee na-ekpe ekpere a kwesị na ọbọ niile igwe mmadụ nọ n'ebe a kpere n'ọnya ka m na-agọ n'ọjị kwesị na ọ ga-adịleba na mma onye yọwelu nwa ga-amụta nwa eyolu di ya anụta di eyolu ego ya akpata ego eyolu ụlọ ya alụ ụlọ eyolugo moto ya ego moto eyolu ọrụ ya eweta ọrụ ebe ọbụla eyolu ọ ya abịa na mmezu ebe ọma ya elu gị aka onye sị na ebe ọma malụ gị aka onye ahụ anwụrụ nne m ọjị anụnwa ka m na-agọ sị gị dịka ogbe ọgwụ nkịta ọjị anụ otu ma anyị ata n'ibe ụmụaka niile m na-alụrụ ọrụ ebe ọbụla onye anọ n'ime ọnwa anụ ka onye ọbụla bute ike ibe a na-eme nya gazielu ya ndị osochi egbu ama mfụ anyị anya ewele ka anyị na-egbu okwu ya ibe ewele ga-emelụ gị ewele n'eke ewele n'oye ewele n'aka nri ewele n'aka ekpe ewele n'iru ewele n'azụ ewele n'elu ewele n'ala ewele n'aka nri ewele n'aka ekpe ibe ewele ya emelụ gị ọbọ niile na ịgọrọ ewele ka ihe ewe na ya ọ ya adịrị gị na mma ọ ya adịrị gị na mma adịrị gị na mma ka ndị aka ekpe gị ebe ọma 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 ụbọchị ebe ese ndị nọ n'isi ebe ọma ka onye ya bụ na mmiri ego bụ ọgwụ wele ebe wele mma ọ na-abụ onye na-ala eme n'ike Sobail Okangene Sobail Okangene ọ na-agba egbochiketa ide awa otiboru Sobail Okangene Sobail dịka ogbe ọgwụ wele ebe wele mma wele ube wele mkpakala na ọ na-agba yọkọta onye ogbu ya di ya ọ bụ na ọ da anụ ya akpa ụtụtụ zuku ya ọghọta iwe na-ekwu nne m dịka ogbe ọgwụ wele ebe wele mma chụba ndị abụ na-achụ anyị kabara bụ ibe ji akụnụba anyị sị na o nwere ka olu anyị aka mgbe gbagbucha ebe niile ka ha ibe niile gọrọwa na-aba gị nwa ndị na-ebịala olili Ezenwanyi Sobail ụmụaka Ezenwanyi Sobail niile home and abroad ọ bụ va niile ka m na-aga ọvava nne m gbasa ebe ọbụla ji bịa ọ bụ amosu ji ọ bụ ọgwụ ji ọ bụ mma ọ bụ mmadụ ebe ọbụla vasina mgbachụva ndị a na-achụ anyị
ọka onye ọbụla agbochiri egbochi si na ọka ahụ ama nlu aka tata ka ọka onye a na-elu aka mgbawale ebe were mma ya ọkụ ala na-azụ mma jebe obodo dị iche iche ebe ọbụla a nọ wee kpọ gị jebe obodo dị iche iche ebe ọbụla ba nọ wee kpọ gị jee mere mkpara niile ana m agọlụ gọvanọ ụtụtụ tata kwụsị na ọ ya adịrị gị na mma ebele niile na ikpele ma nke ichetara ikpe ma nke nyechere ebe niile ya ele n'ụfọ ọ dị ọlụ gị mma Happy new month to you all. Same to you. Happy new month. Month of March. March to your success. March to your progress. March to your destination. Every good thing in life will come to you. If I need to like an email one, you wrote twice, you will get to a crazy man. Or the golden in a number. Now, Chuku, not the other.